Anyị ekene unu n'ọnya bụ abịa bụ ọnya bụ abịa bụ ka anyị nọ. Ekene m chi m achụ onye adịghị izu a na-akwa na-eme n'ụzọ mmọnwụ na-afọ afọ nga chi m karọ bụ n'aka. Anyị sị na tata bụ abụ ka m na-akwado bụ ndị ichie ochi bụ ada ejo. Anyị sị na ọkwa na alụsị melụ mma ka a na-alụlụ ụlọ gbamgbam, alụsị melụ mma ka a na-alụlụ ụlọ. Anyị sị na unu na gị wụ chi m na anyị na-eme ike, ị na-eme ike wee sị ka m lote nye gị nri tata anyị na-eri oriri ka ị wee tinye okwe n'ụzọ wofue m ọya ọya na ezinụlọ m ma ikwu na ibe m na ndị hụrụ m n'anya n'anya ka m ji bịa. Wee sị ka akụcha ogogo ka o wee wuru ekwo ka a na-eme. Anyị sị na mgbịrịmgba ama na-ezi na-atụ egwu nakwa na-ekwe kụọ agba. Anyị sị na anyị amago owu nzu, anyị amago owu nzu na gị wụ chi m, amago owu nzu ma ndị ichie nzu ma ezumezu nzu na anyị amakwata gị nzu ọzọ ka i wee mafu m unu ma m nzu aka ọbụla amaghị nzu a na-akwa m wee ji elulu ebụọ ya ebutecha ejiri ọnụ eti azụ n'olu. Na si na oke chi ka ewu ma wee sị na nna amakwaghị nzu amafu m unu ma m nzu ma dịka nna amaghị nzu ka i wetara iwe ọma, wetewe ndụ, wetewe ụba, weta ọganihu, weta iwe akụ, weta iwe enwenwe, weta ọmụmụ maka nna amaghị nzu. Anyị si na okwe nzu na ọ ga-adịla ya na mma. Anyị si na edo mgbe na-edo obodo iwe ọma na anyị si na ọ ga-edolu m, ọ edokwula ezinụlọ, ọ edoru n'iru ọlụ onye nzọ nda nzọta alụọ nwoke ọlụ ya dị ele, lụọ nwaanyị lụlụ ya dị ele, na ndị alụlụ ọlụ ya gazie elu ha aba lotekwe n'anyị aba makwa na ọkwanụ na ụlụ ka anyị na-ada ya na-aba n'oke ọbịa ka mmadụ ibe anyị wee dị na mma wee dị mma. Anyị sị na ọ kwọrọ na azụ onye amụma ee wee sị ka unu gọzie ndị niile aka anyị bago n'ọlụ ha na ndị n'obodo oyibo, ndị n'obodo. Anyị sị na ọ ga-adịlụ ha na mma na ndị wu ọlụ bụ mkpara ka unu nye bụ ọlụ, na ndị wu nwa bụ mkpara ka unu nye bụ nwa, na ndị wu di bụ mkpara ka unu nye bụ di, ndị wu nwunye bụ mkpara ka unu nye bụ nwaanyị. Ee unu gọziwe anyị ka anyị kụnyite anyị ya ama atụ anyị n'ibe dị mma, ara ama atụ anyị n'ajọ iwe. Ajọ iwe ya ejebela onwe ya, iwe ọma ga-akpọrọ anyị iwe o metere evu. Ọ gị wụ chi m ka m na-agwa ndị na-atụ anyị atụtụ, ndị na-agba anyị ụchụ, ndị na-ekwo mkpọlọmọnụ, ndị na-ekwu okwu, ndị na-ejele anyị ajọ ije, ee ndị na-ala anyị anya, ndị ya elu nke anyị mere anyị mechie asị na anyị emetere, eweluwe obu na-akọ anyị nsị, weluwe obu na-agba anyị ntụrụ. Anyị sị na o mete n'isi ka ọ ya na-efu nwa nke anyị na-eme anyị amakwa ibe anyị na-eme n'ọnụ bụ mmụọ na-agwa anyị anyị ma enye ele anyị ma enye ele anyị wee na-eme ya wee na-agazili anyị ndụ anya ụrụ wee na-adị. Anyị sị na arụ anya ụrụ onye laka anyị anya anyị ya pịa, onye jekele anyị aja ije ụkwụ tụ ya n'ije, ọ gwọọla anyị nsị na aja onye ahụ tọ n'ọgwụ na anyị ya na-akpata ego, anyị kpata ego anyị ga-enyekwu onye nwe olie alụ ya n'ọnụ. Ee onye ka anyị na-ayọ, anyị na-ayọ ọmụmụ na-ayọ ụba, iwe akụ akụ, iwe enwe enwe, anyị kụ nwoke mmiri ya dụ ya mma n'ahụ, anyị bịa na mkpọrọgwụ dolo anyị ele, ihe ọbụla anyị kwuru n'ọnụ na obugo buo n'ọnwụ. Iwe anyị sị na anyị achọrọ na-ewefula anyị na ndị na-abata n'obu anyị, kịrịkịtị ọkpa ga na-abịa, nnukwu ọkpa ga na-abata na n'obu anyị, na ụmụ anyị amụta, anyị enwe obere ọkpa, nwee nnukwu ọkpa, amụta nwa nwa amụta ibie. Onye ka anyị na-ayọ ya ka m na-ayọ gị, uchi m, maka na iwe karịkwa nwata ọ chọwa okenye. Na onye maalụ nna ya la amago ndị ichie, onye maalụ ndị ichie amago ndị gboo, onye maalụ ndị gboo amago Chukwu Okike. Wee sị na onye ka anyị ji bịakwute gị wụ onye ichie, uchi m badị ụjọ na-amaghị edo. Ee, anyị si ka o dowe mụ na ya. Odo n'igugu na ya ka m na-ayọ, odo n'igugu anyị ọbụla bụ iwe asị nke ọ na. Ee, ka anyị dowa na mma, na anyị edokwa na mma, ama asị gị welitekwu aka na iwe anyị ya eme erike, iwe chela anyị n'iru erike. Na anyị wee sị na ọjị ka m ji wee na-akpọku gị, wuchi m bụ Adịjọ na wee sị ikenga chi m, na anyị sị na m kelere gị, na ama na ka m nọ n'obu na-ekughị agha ya na-abata nsolu chi m na-arụ oke na-eme ime na nnukwu lọọlọ. Anyị sị gị bịara anyị, nnukwu nwaanyị, ijele nwaanyị bụ ugogbo m ji abụ ụzọ ruo orimili nke na-akpaka. Anyị sị gị bịawakwanụ. Anyị sị na ọ bụ okwu enu ugogbo m ji abụ ụzọ aga ugo echize nwa agbala ka ibu ebu ụzọ egbu ọ gị wụ orimiri ya na chimoyi, ọ gị wụ orimiri nwere alụsị kpọkwuo oge bụ nke na-akpaka. A sị gị bịawakwanụ, nke na udọgụ, nke na-ata, nke na ọbịa na isi udide nka, nke na ikwu nne m, nke na egbu, nke na ọnwa egbu. A sị unu bịawa. Ee, a sị nke na ikwu nne nna m, a sị unu bịawakwanụ. Ee, akpọkuo orimiri ọnwa ọchị, a sị bịawakwanụ haba, a sị unu bịawa. Aka unu bịarala oke na iwe dị mma ka anyị na-eme taa. A sị na ọjị m ji n'aka ya ka m ji n'aka na-agbafulu gị, wuchi m. A sị ka igbunye m ya bụ ikenga, na ikenga nwoke bụ nwunye ya, ikenga nwaanyị bụ di na anụ ya. Ee, ikenga na ego oyibo, ikenga na ndụ, ikenga na arụ ike, ikenga na ezigbo nwunye, ikenga na ezigbo ọmụmụ nwoke na nwaanyị, ikenga n'iru ọlụ, ikenga na ihe ọbụla m bitụrụ aka na ihe ọbụla m tinye aka ka ọ na-aga aga, ikenga na aya na-azụta nwoke ndụ, na-azụta nwaanyị ndụ, ikenga na ndị azọrọ ndụ ya elotekwa na anyị meela anyị ihe ọma, ọkwa na ọra na-azụ onye amụma, ikenga na ihe ọbụla anyị tinyere aka na ebe ọka fụta iwe anya fụta iwe fụta mmadụ, ikenga na oyi a na-achụla anyị ajọ ihe, na-achụla anyị ndị ajọ mmụọ na ajọ mmadụ, ikenga na onye anyị kwuru na ọya na-aya n'obego unu gwa anyị ele esi ya emie anyị eme na-eme ya, ọ dị ka iwe onye ala na-eme, maka na a agwụrụ ala, ala bụ agwụ, mana onye chịkọta nwuo agwụ ya, ọ bụrụ ya na isi bụ ya mma, mana onye achịkọta nwụrụ agwụ ya, ọ bụrụ ya na alị ya afụ eke, abịa afụ ala, alị afụ abịa. A wee sị na agwụ nke anyị na unu ya na-agwa anyị ibe anyị ya na-eme, na iwe unu gwara anyị mee anyị na-eme ya, ọ na-adị mma. Anyị ya na-agwakwa unu osi mee ya ele na eme ya ele na ọ ga-adị mma, maka na agwụ mmadụ bịa gwabazie onye ahụ, gwabebe onye ahụ nke na onye ahụ enwere ajụjụ ọ ga na-ajụ ndị agwụ andụ na onye akwụ nelu onwe ya nelu anya ala mmadụ na ụfọdụ ibe a na-agụ ya ya mee na ọ na-afụzi afụ n'anya nke mmadụ na ibi ya na ọnya bụ ala. Na ụfọdụ na-agwụ ahụ abụrụ na na ọ bụrụ ọsọ na onye ahụ ji anya ọnataluchi ewele nọọ, ọ bụ na ibe onye ahụ liri ajọ ndụ onye ahụ biri ebi na ibe onye ahụ liri n'ọnụ ya, ee, sozu wee na-eme ya, a na-ebu ya agwụ. Ọ bụchara ibe niile bụ agwụ, o nwere nke bụ nke mmadụ lite n'ọnụ ya bụ ajọ nri. Ee, ibe onye ma na ọ dụrụ ya mma n'ahụ, o jee lie nye, o lie nye ahụ, ọ nalị ya uche mee nye ọkpara agwa ele ekwesịrị ụfọdụ asị ee na agwụ na-eme ya. Ọbịa niile ahụ abụchara, ụfọdụ abụrụ agwụ, ụfọdụ wụ mmadụ amara onwe ya na mmadụ aghọtara onwe ya. Nke ịbụọ bụ na ụfọdụ bụ na mmadụ amara ibe, maka na mmadụ amara ibe bụ na ilie ibe izizi ọ dụrọghị mma, ilie nye bụ ọ dụrọghị mma, ị ghara ekwe ka osisi ọnwụ n'anya ugboro ịbụọ ma ịtọ. Ee, ịra ibe ahụ ma na ọ dụrọ ihe mma na arụ gị na chi gị. Ee, ị nọdụ ụlọ onwe gị ele chi gị si chọọ ka ị nọdụ, ọnya bụ na-echịkọta nwuru ibe. Ekwuo n'ibe dolele, ịma na asịrị na ọra sịrị ibe ahụ dolele ahụ, ma ga eje na-eweghelie ibe ahụ ka ime ibe ọra sọrọ nsọ ma ọ ka ọ bịaba. Ee, ọnya bụ na na isi onye ahụ akpakọtara ọnụ, maka ụfọdụ na-alụ ọlụ agwụ, ụfọdụ na-eme agwụ mana agwụ na-akpaba. Ụfọdụ na-eme agwụ mana agwụ na-akpaba, ụfọdụ na-alụ ọlụ agwụ mana agwụ na-akpaba, maka na agwụ anwụbaala. Ụfọdụ achịkọta nwụrụ agwụba ma ba na-eme ibe agwụ. Ee, ọ mezie omume a na-asị ozugbo onye agwụ na-eme ibe dị otu, mana ụlọ ụwa agwụ nke m na agwụ nke anyị emere ka ọ dụla anyị n'ọwụ. Anyị na-ekene unu ekene na n'ebe ahụ unu sikwa ekwu na-ele ka unu chọrọ na iwe ka unu achọrọ. Ee, asị ọ bụrụ n'ike aka nke m onwe, ana m anwakwa oke m na nwekwa iwe mmadụ ya emeche asị na o meteche iwe mmụọ chọrọ. Mana oke ọbụla ma nne na-emete na oke m na-emete, asị m ka unu nagide ka unu mara ile unu agụkwa na nsọ n'ọnwa ka m na wee sị na nna awafụlụ gị wuchi na ọjị ọjị nna awafụlụ gị n'ọnwa ikenga anụnwa. Asị na ihe ebunye m ikenga anyị ekwe n'izu elu n'ọnwa ka m ruru ibie. Ana m awụkwa ibe, mana asị m ka ibe nna ba agwa ya ka e welitekwu aka na ya bụ ibe ibe a ga-eme na ibe chere anyị n'iru erike ọma na ile ụgbala okirikiri. Mana ama nnọọ site n'ụlọ ụwụ mmụọ ka anyị ji were adụ ndụ, site n'ụlọ ụwụ mmụọ ka anyị ji aga. O nwere onye anyị ji nke na mmadụ ejikwana nke anyị. Ee, onye ọbụla ya eje ka o megidebe anyị jidebe nke anyị, asị unu gbaba onye anwụ ụta. Ee, gbaba onye anwụ ụta, gbaba ezinụlọ onye anwụ ụta, onye anwụ ekukwe na mmiri dolo edo nwụọ, akpụkpọ ụkwụ ọgba n'ụkwụ ya bụli ya nsogbu, pilo o ji erili isi bụli ya nsogbu, mmiri ọ na-aṅụ aṅụ ya bụli ya nsogbu, nri ọ eti n'ọnụ ya bụli ya nsogbu, anya o lele ene bụli ya nsogbu, ikuku okwu n'imi bụli ya nsogbu, okwu okwu n'ọnụ bụli ya nsogbu. Ee, ya bụ ụvụla o ji eche ibe bụli ya nsogbu. Ibe niile gbasara onye ahụ ya abụ nsogbu nsogbu n'ọnya ka m na-agwa unu bụ mmụọ ka unu chekwa anyị, chaa ka ichekwa iche chere isi akwụ na-enu ụmụnne m, na-enu nne m, na-enu ụmụ nwa dị a, na-enu ndị aka ya abụ ọgọ n'obu ya. Anyị sị m biko unu chekwa anyị na ndị na-ndị enye aka n'obu, ka unu gọzie onye ọbụla, na ndị alụgoro na ndị a na-alụlụ ọlụ na ọlụ nke anyị ji n'aka aba. Anyị sị ka unu gọzie ụlọ, ee, ka ọ dụrụba na mma. Ndị ka na-abụli ibe anyị na-eme n'anya ka na-eso ụzọ ụgwụ anyị esi na ba pụtara ele anyị si eme na o juru abụ na anyị na-eme. Ee, ele na mmụọ ọba na mmụọ ọba nabatara nke anyị na-eme. Anyị sị ka unu gọzie ba ndị si n'usoro anyị ji were eme mmụọ wee na-ene anya wee si na ya wee na-eme nkeba. Anyị sị ba mee nye malụ mee ya dụrụba ile ba ma akwa wee mee ya dụkwa nụrụ ile na mere unu agụ na nsọ. Ibe anyị na-ayọzi unu ya bụ ndụ na-abịa enye ekene. Ee, na ihe ele si wee gbazielu baba si wee kwado mmụọ na kaba si wee chụọ àjà na kaba si wee mee na ọ gaziri ba. Ụfọdụ ezitela anyị nwa nwa ego si anyị anyị wee gọrọ ọjị, ụfọdụ ezitela anyị nwa ego si anyị wee gọrọ anụ mbụ anụ ka anyị nye mmụọ, ụfọdụ ezitela anyị nwa ego si anyị welu ka anyị wee golu nri wee lie. Achịkwa unu gọzibe ba, kpọchibe akpaba, ee, kpọchibe akpaba na ndị n'obodo oyibo ma ndị n'obodo anyị nọ. Asị kpọchiwe na akpaba ibe akọkwana na akpaba n'ọya ka anyị na-agụ unu tiwewe bụ ụzọ chụwa nụba ndị ilo. Ee, gọzie nụba ewe bụ n'obi ba mezuolu nụba. A sị na-ekwenye bụ Chinedu Ere ụba na ọ na-akwadolu nwa ya nwaanyị bụ Mariam mmụọ. A sị ntaata ọ na-akwado mmụọ ka ọ gazie na-ekwe nwa ya nwaanyị bụ Aisha ka n'obodo oyibo. A sị na ka a na-akwadolu ya bụ Mariam mmụọ nke ya, ka mmụọ nke ya bụ Aisha, ee, ya eso wee na-arata oke na-elikwe nri. Unu gọzie mmụọ ya bụ Aisha, ya bụ ibe akwadolu ya bụ Mariam na mmụọ ya tata. A sị na ogbogoro n'obodo oyibo tiwe unu ụzọ, tiwe unu ya bụ Aisha, tiwe unu Mariam ụzọ ka o wee nyelu nne m aka ka ọ dolu ya na mma nọọ nọọ ka nna ekwu ya ya ka m gọrọ n'ọrụ wee na-asịkwa n'isi ya bụ Uchenna Eziakụlụ. Ee, asị nkwu ntiwolie ụzọ gọzie nye gọzie nwa ya ozi ọma, tiwolie ụzọ mezuola iwe bụ ebumnobi ya dịka anyị nọ n'ọlụ ya. Asị na ọ ga-abalị ọ ga-adụlụ ya na mma. Asị na ya bụ ee ọkụ na-enye ibe na n'ise ewo si na chi ibekwe. Asị na ọ ga-adịlị ya na mma na ya bụ ụlọ ọ na-alụ. Na be nna ya ọ ga-alụchi alụwa ọzọ. Unu ya agọzie ma nke ọ na-alụ n'Enugwu na-enyewo ọgọchukwu wu nwunye ya. A sị nwunye enyewe ọmụmụ nwoke, nyewe ọmụmụ nwaanyị, etiwolie ụzọ. Ee, ihe ọbụla bụ iwe ibibi iwe ike ga-ana agali ogbu ka unu ya eweta o ji ya emezuchi ihe ndị ahụ niile cherie enu n'iru ka o wee dịrị ya ọnya. Ka m ji wee jide ọjị wee nọdụ wee na-agọkwa ọgbọ n'isi ozi ọma a na-emene isi mmiri na-ama ọdụ na ọ ga-adụlụ ya na mma. Asị na ọ ga-adụlụ mmadụ niile na mma. Mmadụ bara ụba, mmadụ ruru nne. Anyị agụ onye ghọrọ onye. A sị na iwe nna ayọ unu, ndị niile aka anyị baa n'ọlụ ha, ndị niile anyị na-agbazi kara si n'elu, ndị niile bụ ndị nwere mmasị, nwere ntụkwasị obi na itinyekwa aka n'ọlụ ha, na ọ ga-adụlụ ha na mma. A sị ka unu gọzie ha na okwukwe onye na-azụ onye a wee sị na ka anyị kwuru ka ọ ga-adụ. Ee, n'ọba gị bụ chi m, n'aba Chukwu Oke na ndị ichie na ndị oriri na agwụ na arụbunagụ na ọkwaliọm na aja na na ngene ezumezu niile, asị na ọ ga-elelu na n'ọbụ. Atị m na ọjị ka anyị na-agbawa, ụka m na-agbawa ọjị. Asị ka udo obi chiara mụ na unu, mụ na gị bụ chi m. Ee, nwere iwe ụlọ a mere anya si na iwe anyị ebute, iwe anyị ebute, iwe anyị ebute akụ, anyị anụta ọnụma, anyị anụta ọnụma. Anyị si akenekwe m unu, atụkwa m aka ụbịa na anya bụ aka ụbịa ya batara. Anyị si na-ewe ọnọdụ ọnụ ka a chịkọtara site na ya ka e eji nwee mbunye elu ọnne, site na ya ka eji enwe anyị enwe ya bụ mbunye elu site na ije nwoke na nwaanyị. Anyị si na anyị kenere unu. Ọ bụ ndụ na-agba mgba, ọ bụ ndụ na-eje ije akụkụ, ọ ndụ na-akụ na-eme iwe nsesu ometebulu oyi adadobaba bụ ndị ilo anyị ebulite ya bụ nwaanyị elu. Ee, sị na ala na ọ ma nwanne si na-ekwe ya bụ oke. Ee, ekwe ya bụ oke si na ya bụ nwaanyị ahụ ka a ga-adadobekwe udo obi a wee chịa wee sị na m kenere unu, kenere unu. Esi n'ọgbọ ọgbọ ka ibe ji awa nka mana ọghọ tigbuo enyi rie ivie. Ekele m chi m. Ije mmụọ na-apụ apụ ọkwa mmanya ọnya bụ mmanya ọkụ anya ike ka m ji eme ekpe gbafuo mmiri ike. Ọ na-eke ṅụọ n'oyi, ọ na-awụ, ọ na-atọ. Ọṅụzuo anyị si na-ekwe ọgbọ na ọgbọ ka ibe ji awa wee chukwu enwere ihe. Na ọgbọ tugbo enwere ihe. Anyị si na-ekwe na ọgbọ anyị si ka o kwafuwalụ na ya ajụ ya njọ mmeta ebulu ọbịa mbọ anyị bụ onwe. Ọ ka Ka emezuo omenala, ka o wee wụrụ ihe egwu ka ha. Ekene m ndị ichie, kenekwe m chi m, kene m ezumezu mmụọ, kene ọra mmụọ, kene ọra mmadụ, ya na chi m oyi. Anyị si n'ọnya bụ oke ọkụkọ. N'ọnya bụ oke ọkụkọ ka m ji n'aka na m na-enye ndị ichie, na-enye gị bụ onye ichie bụ chi m, na-enye ezumezu mmụọ mụ na a na-abụ ọyị maka ndụ na arụ ike unu nyere m, mụ na ezinụlọ m na ụmụnne m, na ụmụ nwa dị ana m na ndị ọgọ anyị. Ma akwamozu nna m na nkwachara kwa ya n'odo n'ugwu site na enyemaka unu bụ mmụọ, enyemaka unu bụ mmadụ, ndụ mmadụ ndị anyị lụchara ọlụ a wee gbatara alụ m onwe na-eme m, na-eme m onwe ahụ obele nwa, na-eme m onwe obele nwa. Ọ bụrụ na o wefu unu bụ mmụọ na ndị nna alụlụ ọlụ na ndị lụchara ọlụ bụ ndị gbatara alụ m na ndị kpunye m ebi na ndị nyere m aka dị iche iche, na dịka ọkụ na-enye ire na nne ise o si na chi ibekwe ọ gbeli m ebi, ọ gbeli m ebi na akwamozu nna m na ndị ọzọ nyechekwara aka dị iche iche. Onye ka m ji wee menwuo ya, ọ dụrọ m ka iwe m wee wefute obu mee ya ele ahụ ndị mmadụ si wee nye aka. Akwamozu nna m wee wụlọ eji amatụ tata dị iwe ka enwenụrụ onye kwala ozu ka m sikwa nna m na community anyị, obere nwa dịka m nwere onye menugolie kwanugolu ozu kwa ozu ọ dịka ele esi wee kwa nna m. Bọsị anwụ bụ carnival ka ọ bụ anya bụ mmemme akwamozu nna m. Ọ bụ n'ike aka m, ọ mmụọ na unu bụ mmadụ na ndị mmadụ ọ unu melie. Ọ bụ na ọsọ mmadụ emenwe na na unu bụ mmụọ melie, o wee dụlụ m mve a wee na-emie n'anya ndị mmadụ. Ụfọdụ a na-asị na ụfọdụ si na ana ka nlele nlele ana ego one ka a ya elegide legide wee zuo ụdị ibe ahụ niile onye ahụ ya eleche lenu ma ebe o bu. Mana ọ iwe gbaziri nrọ bụ ndụ mmadụ gharị amara na mmụọ na-enyelu mmadụ aka, nọọ mmadụ ka mmụọ ji enyelu mmadụ aka, ka onye ahụ kwụba aka ya ọtọ, ka isi were emeso ndụ mmadụ, ka isi alụrụ ndụ mmadụ ọlụ, ka isi wotu obu ana, ka isi wee welu vụta mmadụ ya na mmadụ bụ mmadụ ya eme mmadụ onwe enyemaka onwe nke isi na ọ na mkpa mmadụ agbatala gị nyelu gị aka. Wee sị na ọ unu bụ mmụọ, ọ gị bụ chi m, maka ọ na mụ na gị bụ chi m adịrọ na mma, o nwere onye ya agbatalụ m, mmadụ aghara agbatalụ m. O wee na-asị ka m wofuo okwu na ụka, wofuo iwe nseke, wofuo ajọ iwe, m weta iwe dị mma ka anyị wee dị nnekwu. Anyị nwa bụ ụmụ ogbenye, ụmụ ogbenye, ka unu bunyite anyị elu ka a ghara ịrụta ọrụ anyị na-alụ bụ ihe gbasara ọdịnala na ọdụ mkpọmkpọ, ka o mee ụmụaka anyị na-amụta ma ụmụaka anyị amụta onye agwụ mala ka ọ ghara ị na-agba ọsọ na agwụ mala ya wụta na nwere ibe ndụ nna ya ba na ndị ụmụ nwanne ba lụtara na a na-eme iwe agwụ. Anyị na-alụ ya n'aka ịkwụwa ọtọ, ya bụ nke ịkwụwa ọtọ nke unu ji etiwola anyị ụzọ mee ụmụaka anyị na-amụta ma ụmụ anyị site na nke anyị nwetara site n'ihe unu bụ ndị agwụ chụtara, ka owe ụmụ anyị ji ya n'anya. Onye agwụ malụ o ji nwayọọ kwile onwe ugwu sobe mmụọ ọnya mebe ka ndị bera si eme, ọ dụrụ ya na mma. Anyị si na ọ ya adụrụ m na mma. Onye bụ oke ọkpa m na-enye gị bụ chi m bụ onye ichie, ya bụ oke ọkpa m na-enye unu bụ ndị ichie, ya bụ oke ọkpa m na-enye unu bụ arọbụ n'agụ, ma ndị agwụ, ma ọdụ ọmụmụ, ma aja ana, ma ngene, ma ogwumudo, ma nna m Nwoye, ma Chiere Egolu, ma na jemba mmadụ. Na nwa bụ ọkụ ma azụ ụkanụ na nwaada ọgwa ma Chinelo Eunice mmadụ ike okwu dele mmadụ bebi ọcha mmadụ unu wuo ezumezu ụrụ ụmụada achị ma ndụ nọ n'obu ee bụ ọranya na Tochukwu Nwankwọ oyi ma chi Tochukwu Nwankwọ ee asị m uwe oyidi asị ka unu bịa ma ndị iyi ụwa m ma ya bụ orimili nke na-akpaka ugogbo m ji abụ ụzọ na ndị iyi ụwa m na ndị ọgbọ okolo na agbọghọ otu asị ka unu zukwe n'oke anyị dụ n'Igbo du n'oyibo o wee sị na ọ ga-adụ m na mma na eke ọ ga-adụlụ m n'oyi ọ ga-adụlụ m n'ala ọ ga-adụ m na nkwọ anyị si iwe ọma ga-emelụ m na ndụ na ọ ghara abụ n'ọnwụ ihe niile bụ ebumnobi na ọ ga-apụta ire ka m kwulie ka ọ ga-adụ wee sị na gịwụ chi m na m ekenekwa elu na keneghị na eke keneghị na oyi keneghị na ala keneghị na nkwọ wee sị na anyị na-abịa n'obu oriri dịka a kwuru ka ọ ghara ime. Emete ebulu ọbịa egbu anyị egbu onwe m. Anyị sị na ka anyị kwuru ka unu wee mezuo. Ka anyị kwuru ka ọ ghara ime. Ọ ka ọ dị mma ka a na-eme. Anyị sị na ọ ka ọ dị mma ka a na-eme. Ọ ka ọ dị mma. Ọ rajuru nne. Ọ rajuru nne. Anyị sị ndị si kawa nọgbuo m. Ama eji ike nọgbuo ndị ilo m. M na-eji ike nọgbu ndị ilo m, na-anọgbu ndị ilo m n'ike, na-anọgbu ha n'oye, nọgbuo ha n'ala, nọgbuo ha na nkwụ. Ọ ka m kwụ ka ọ ghara. Anyị kenele unu. Anyị adụ n'Igbo, dụ n'oyibo. Ekene m chi m, kene ndị ichie, kene ndị oriri. Anyị si n'ọnya bụ ọkụkọ oyibo anya ka anyị na-enyekwa unu ka anyị gwara unu anyị adụ n'Igbo dụ n'oyibo. Ọ ya bụ aka e wetara ole eso ruo. M wee si ezumezu Ndị orimiri na ndị ete obu, ndị iyi ụwa. Ee, a sị ndị na-eme oyibo, a sị ka unu soro kelee oke. Ọ nnukwu ka anyị na-ekwu okwu. Unu emego anyị nnukwu, unu ya atụkwasịla m nnukwu n'elu nnekwu. Nnukwu na ọmụmụ nwoke, ọmụ nwaanyị, na nnukwu na ezigbo nwaanyị na-enye ahụ nwaanyị a naanị Utochukwu Nwankwo, eze nwaanyị ugogbe oyibo. Unu tiwuolie mana ubu anyị ọ na-abata ka ọ bụrụ ya ire. Unu nye ọmụ, nye ụba. Ee, gọzie, so dozie ngwulu, soro edozie obi ọra mmụọ ya na Tochukwu Nwankwo ọya. Gị bụ chie bụ oyidi, gị bụ orimiri chie bụ ọbịbịa uwe ezumezu mmụọ ya, ya bụ Tochukwu bụ ọdọ ọmụmụ akwalibe nna ya na ikwu nne. Anyị sị ka unu bịa soro akwalibe ogbu ọnwụ na akwalibe anyị eje mba mmadụ ikwuru ọnụ, ka unu soro gbuo nri kelee oke. Na ndị oriri, ka unu bịa soro rala oke, ka unu tigbuo ayịwe anyị ji n'aka iwe edu nna ala. A sị ka unu mezuo onye otu iwe eji ya eme ka iwere mee ndị ilo, gọzikwa ọnọdụ ka iwere mee ndị ilo. Unu tigbuo ọnọdụ ọlụ iwe gbasara ọlụ ọkpụkpọ oku, unu si na ya gọzie nye ka ndị ọzọ si na ya mụta iwe, ma na esoro akara aka ọ dịrị ya na mma. Ọsọgodi ya bụ na iwe mebiri emebi na ndụ onye ahụ, mana onye ahụ so were nụ mmụọ ya, mmụọ ya edozieli ya ọnọdụ ọdụ mma, onye anwa adụ mma, mebekwa ọfụma. A sị na ọnya ka m chọrọ ka unu mee, ka unu were ngọzi ya were gọzie m, na ka m kwuru si na ka m na-enye unu nnekwu ọcha, ka unu wee mee m ihe fụtara ihe, mee m nnekwu, mee m oke. Anaghị ka m ji were na-ayọ unu bụ ndị ichie be nna na ikwu nne, ndị ichie ikwu nne nna, ikwu nne nne, na anyị ga-afụtakwa ire, anyị rafụta ya nke agụụ, anyị afụkwa afụta ya nke ajọ ire, na onye were ajọ ire kpọrọ anyị, were ajọ ire kwudo onye a nọọ ka anyị kwuru na anyị zọ ndụ anyị azọta utoro sọ ọlụ ya elukwa anya, ka anyị rakwa na-atacha ahụhụ lụcha ọlụ na onye ọzọ ejelie n'ọnya. Ka anyị si na anyị achọrọ ndị ji anyị ụgwọ kara kwụ anyị, na ndị ya enyela anyị aka kara fụta ire, ndị anyị lụrụ ọkụ ọ dụrụ ha na mma, na ndị obu anyị kịrịkịtị ọkpa a na-abata ọnwụ nwụchu. A sị nke unu kwafu ya ma n'isi ụmụ ha dị ana nọọ ka anyị na-ayọ unu wee sị ka m kwuru ka ọ ga-adị n'aba Chukwu bịa na mkpu a sị na anyị ejere n'oriri o mezuo. Esi na abịa na chi si oke oye ala nkwọ esi na ọgbọ. Ọ ka ọ dị mma. Esi na esi na anyị abịa n'oyibo. Esi na ọka ọ dị mma n'ọnya bụ ya bụ ite. N'ọka ọ dị mma. Ọka ọ dị mma. Esi na ọka ọ dị mma. Tiwe tiwe aka na aka. Nyere anyị arụ ike, nyere anyị ndụ, na-achọtakwa ndụ na-abata n'ugbu anyị. Anyị a na-azọta ndụ na-abata n'ugbu anyị ndụ. Anyị si ndị si kala nọgbuo m, agha ụlọ, agha si n'ezi, agha ụmụnna, agha ikwu na ibe. Anyị si na baghara anọgbu m na mma anọgbuwa bụ ndị ilo, mana anọgbuwa na eke, ma anọgbuwa n'oyi, ma anọgbuwa na ọgbụwa na nkwụ, ana ọka ezinụlọ m wee si uche ndị ilo baghara agụta anyị. Ekene m unu bụ ndị ichie, ekene m gị bụ chi m. Ọ ka ọ dị mma ka anyị na-eme. Ọ iwe kwu ka a na-eme. Ọ ka ọ dị. Ọ ka ọ dị. Anyanwụ ọ ka esi eme ya ka ọ dị mma. Ọ ka esi eme ya. Anyị sị na nke ahụ eri arụ ọzọ ga-amanarị ya aka. Anyị sị ka e kwuru ka ọ ga-adụ. A ga-enye n'ụlọ kaba abịa n'ọkpọlụ ụnụ ọnya. Anyị sị ndị ichie na-ekwe na ụtaba ndị na-akpọ nọkpọ, ndị anaghị akpọ wee nọ ọdụ ọ na-eke oye abụ ya na-akpọ ndị na-akpọ mkpọ, ndị anaghị akpọ wee nọ ọdụ. Ndị na-akpọ mkpọ, ndị anaghị akpọ wee nọ ọdụ. N'ụlọ makwa na nke ee kokoko na agwakwa m ụnụ na ụnụ ya na-anagidekwe m na na ụfọdụ iwe ndụ ya na-anagidekwenụ m. Anyị si ọgbọ ga-esogbu na ọgbọ la ụnụ anyị ekpanyekwenụ ya bụ njem. Anyị sị ka unu kwanụ udo. Nwanne, anyị sị na ọgbọ ga-esogbu na ọgbọ la ọ okwu ka a na-eme. Anyị si ka ọgbọ soro ọgbọ la eme ele ekwu ka ọ ga-adị isi na ọrịa dị igbo tu isi n'isi, isi na ọrịa dị igbo tu isi n'isi, ọgbọ soro ọgbọ la isi na ọrịa dị igbo tu isi n'isi. Anyị si na ọla ego na ọgbọ ọgbọ soro ọgbọ la eme isi na ọrịa dị igbo tu isi n'isi. Ihe dị mma mezuo na anyị na elu ndị anyị na-alụ ụlọ ọrụ, ikwu anyị na ibe anyị. Ọ ga-agazi na anyị abịa naanị Igbo n'azụ. Ise, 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 ise. Ya leenụ n'ọfụ, ya gazienụ.